Igbo mma mmanụ mụ onwe m bụ Maazị Tony Mbata. Enwere ihe m chọrọ ịrụrụ aka. The other day anyị hụrụ David Umahi, the prophet of Tinubu and Boy Tinubu, fọmụgahụkwa another group ọkpọgacha ahụ Past Governors Association. Ọkwa the same David Umahi jekwara je fọmụ Ebube Agụ. Akịdị mma ndị bekee anyị ga-eji ite ụra. Ọkwa another extension of City Boy, Kubu City Old Governors. And ọkwa the same David Umahi, she a prophet ahụrụ Tinubu ahụ bịa second tenor na Tinubu emechiela ndị Igbo ma everything. Ebere m emegbuola most of our people shango ndị ndu. Onwere some of them ọnwụ kama nka ga-ahụ nwechari ma ihe mere. Enwebe ebe ọzọ enwere City Boy n'ala Nigeria, ọwala Igbo. Onwebe ebe ọzọ enwere Past Governors Association, ọkwa ala Igbo. Nna m ukwu Tinubu edufula m eje hụje form the forum. So mo form other forum nwe bido gbamakwa ihe m chọrọ ịgbanyere. Mana David Umahi na ndị otu gị, let me tell you simple truth. David Umahi ihe niile ịgbaga ịrụga ị ga-adị hụ onwe position ọzọ ka ala this ministry hụrụ na David Umahi hụla this ministry nọ all the end ọ gwụchala ihe ga-iwe ha. Iskim ga-ewu vice president ọrụ ma Tinubu chicha ele ma gị weba Ribado ga-awụrụ vice Ribado, then Ribado chicha gaba-awụrụ president after 8 years Ribado or any other person gaba azọma president ịgadịhụ ya ni imanụ megere nọdụ that time amakwanụ maka m nọdụ. So unu na-ekwu ka mma ndị nna mara ihe nnukwu amarachi onwe onye uchi onwekwara onye ji ndụ ya. David Umahi nne disivu mana onwenu checha ndụ disivu ga ndị bekee anyị ifọmụ ga Old Governors Association. Ka enu medere nene ya ahụchara m gọvanọ Elechi Melechi na ọga ahụ nene gba mbụ mere Ebonyi steeti agara ịbịa fọmụ nọ n'afọ a ka uru anyị ga-eji ime iwu ịfọmụ Old Governors Forum kpakara benefit ndị Igbo ga ime anụ. Umahi ajụga nke gbakara m gba m uru anyị ga inwe anụ. Dị ya nwaanyị Jonathan kwuru that is God o anyị ma ihe ụwa ya dọmụdọ onye ọla ga-enwe m and onwe onye nwụwa ọkwa gị oge ke gị mechaa ga pụtuo onye ọzọ ebidokwa. So kpachara n'anya nụ Old City Boy Old Governors Forum dead and arrival pushi. Biko tiele m aka shadi gbanu David Umahi wetu aka enwe n'ofe kọgharị wụla aka mmanụ.